Abụmaja dara ada onye nwe m bulie m elu. Abụmaja dara ada onye nwe m bulie m elu. Abụmaja dara ada onye nwe m palie m elu. Abụmaja kedara aja dara ada, abụmaja kedara ada. Abụmaja dara ada onye nwe m bulie m elu. Abụmaja dara ada onye nwe m bulie m elu. Abụmaja dara ada onye nwe m bulie m elu. Abụmaja nke dara aja dara ada, abụmaja nke dara ada. Abụmaja dara ada onye nwe m bulie m elu. Abụmaja dara ada onye nwe m bulie m elu. Na abụmaja dara ada onye nwe m bulie m elu. Abụmaja nke dara aja dara ada, na abụmaja nke dara ada.